Small talk. I don't go good man. I go come and can tell. Small talk. You want to go go? I got to go. Na mụ nọkọta na họteelụ m ebe 11:30. Ihe a na ebe ahụ ịnọ ihe eche ka ịnụ ibe m na-ekwu mana ịpụ ese na-akwa agbata ga ajụọ ka ebe ịghọta o nwere ebe ihe akọwa gee ntị ka nkọwalụ gị ibe mere maka na anọ m ebe ahụ na-anụ ma na redio onye kọ elu onye akọ elu onye akọ elu mana o nwere onye ghọtara ibe mere anọgidere m ebe ahụ ọkụwa 11:30 ụmụ ya na-akpọ oke Japan ọ na-akpọ m sị m mụbịa na otegova nọ na nke m na beligo almost 300,000 mụbịa ka m kwere ova na ọtatabizi ọ na-abịa na họteelụ m wee yi n'ilu were okwu nna m bụ bụrụ moto ọbụ m wee jebe mmadụ esoro m ụdị afọ ka m na olu 30 minutes egbe wee kpọtụ agba sekuriti nna bụ onye ọbụla agbaba ọsọ mfụ ka onye ọbụla si agba ọsọ mpụta ka m mara ibe m agbabakwa m egbe ị na-aghọta mana mụ ma achọbeghị m ikwu okwu na fon dị n'iru nne na mụ ma na ibe na mbụ na-azọ nwoke ọgwụ azọrọ gị ego azọ gị na onye ọbụla nwere ọgwụ ya enwe iri ego maka na ibe na mbụ ụdị ahụ ka m ji wee mpụta ka mmadụ ibe na-eme ka kpụrụ m ti na moto na mụ chọọ ịgba ọsọ m ga-agba ọsọ ma ma afụgo ndị a na-agbagbu wee sị kama ifere ya emodokwu ka ibe ike mme maka na ọ bụrụ na mụ nọrụ ndị agha agbagbukwa agbagbu ori nne all the whole people n'ebe afọ lie down o nwere onye bilite ọtọ nwe onye kwụ ọtọ n'ibe niile abụ na-eme mana ọ bụrụ na achọ na abụrọ ma ọ bụrụ ibe a ka ya ekwu ibe ya ekwu ya akarịa onye abụ anyị asị na ozugbo m bata ka m gbata nọọ ndị kidnapa ka m bụ mana ibe me ndị wee soro wee jebe bụ ka afọ na aka m dị ọcha o nwere onye nriri ego nri ego ịbịagwute m enyekwa ahụ na m enwego ego ife mere bụ ka m sevuo the soul maka egbe ndị abalị fa bụ ma chen bulet fa bụ ma nke eji akwatu họteelụ ga-emarị nya bụ lọncha mana ibe dị n'ime ya bụ na ndị ba na-achọ bụ ndị menwere ife akpọkwa aba ndị aka ya na befa mana mee ya ekwubela ya bụ echi abịa ka ya bụ esi na mmụkwu o nwere site atụ ma a na-anọkwa ndị obi adịrọkwa mma mana o nwere onye nche ụgwọ nwere onye nri ego na o nwere ife ndị a na-ekwu so onye ahụ na nga na oyibo inwe ike na-efiru na mmemme ọnwụkwere ala ji nweta anọ m n'elu many have gone anọ m n'elu many have gone many have gone rụchakwa 20 n'ilu m na ọ bụrụ ebe mmụ alọ mana ibe nche egwu ụnụ bụ na onye ọ bụkwa ego mmadụ ka m riri onwekwa onye mmejọrọ ya enweghị nji ụgwọ maka ana m abụ ụfọdụ ose m nke nwa paasị na ibe baji ịkpụ wee pụ bụ mmadụ 50 ndị na ba chọrọ ka ekiri ya ibe niile dị ebe a ka e ghọta na ibe ba na-eme o nwere onye nji nke ọ ka mma ka ịghọta na o nwere onye nriri ife onye pụọ ka ọ kọọ ọfụma ọ ka nkọwa maka kamera karịrị aka na-ekwu ụkwụ na amaghị Kena anyị bụ na akpụpụtago efi 12 ka ekwuo mana Chukwu mere ezigbo ebe ọ natago dodo onye ọbụla ya nọrọ ala akwa abatago anyị ebido ntị arụgo
We've got one map of our women that become a son. I'm not going to weigh on the